Okay, ka anyị jee okene this nwanne anyị nwaanyị a nke nwugoro this ginger, ọrụ ọ rụrụ ya n'ahụ, ka ọ kọwakere anyị ihe ndị ọ rụrụ ya n'ahụ, ma o nwere testimony ka o nweghị testimony, ma this our ginger, ma ọ na-arụkwa ọrụ ka ọ naghị arụ. Ngwa, nwanne m nwaanyị, ka ọ kere anyị gbasara maka this ọgwụ ị nwụrụ kemgbe m nyere gị alfa. Kemgbe m ṅụmara ọgwụ agwọọla m ọrịa arịa ahụ. Ma eji m akwa ụkwara, akwala m ụkwara for years. Aṅụgidere m ọgwụ maka Igbo, maka Bekee, nwee ke na-agwọ m ụkwara. M laba ajila m arahụ na o meela ihe ka 25 years or 30 years m kpamara ụkwara. Chai. Onwee ke m eji arahụ, onwekwana ihe ọla m eji akwafu anime nlaba ọya ọkpọ. Anyị ga-emụ anya, a ga-anyụgide mmanya nyujuo bucket. That is dry cough. Ehe, dry cough. Onweghị ọla m eji akwafu. So o mechakwa ma ahụ mkpomọkụ, ahụ niile eji ekpo m ọkụ. Anyị ga-ebiride ọkụ wee ma ahụ esite ma ebiride ọkụ, anaghị m arahụ ụra. Nlaba m arahụ, nlaba m arahụ, ma ogbulo ma na nnọrọkwa ụra na-akpụ. So ọgwụ nwere ebe mma ahụ ọgwụ. Biko, ka ekere mgbe ị jiri bido emume ọgwụ? Ebidoro m ọgwụ January 26. Yes, ọ mbọ ị zụrụ ọgwụ n'aka m. Ama njije bido ọṅụm ọgwụ. Kemgbe ahụ m jikwa na ọṅụm ya, mgbanwe n'ime ahụ m. Before m aṅụm ọgwụ, o nwere ihe eji ese m ese n'ukwu, na-ese m, na-ese m, na-ese ya, na-ese m ukwu ya, na-ese m obi ya, na-atọchi m n'obi. So kemgbe ahụ m ji ṅụm ọgwụ, ụmụ ihe ndị ahụ enwe makwa ka emega m. Chai. Ọgwụ mara mma. We thank God. Ịhụna na this our ginger is great. Ọgwụ ghara mma. And gị laba n'ụlọ gaa rahụzie ụra very well. Ihe ma na ji anyị ugboro mmanyere abụọ. Thank Chi God. abụọ maka arahụrụ m ọrụ. Yes, hey, we give God the glory. Thank you, thank you. Biko, ị ga-enyekwara anyị aka were na-agbasakwara ndị ọzọ ka ha na-anụkwa ihe ginger na-arụ n'ahụ ndị ahụ mmadụ, ọkwa mmadụ niile, ma onye ọ na-arịa, ma onye na-arịa, ma onye na-anaghị arịa, onye ọbụla were oji gbochiere ọrịa ihu ọhụ that na this our product is very very great. Ọgwụ ya mara mma. Yes, thank you very much. Thank You are blessed.